no na kwana AKULUNO webos ana hetilisi ihe ndị bae obodo dị iche iche na-achụ iko ke gbapụta na street maka na anyị enweghị ebe anyị akpọba anyị alụsiri ike maka na ndị Israel ka a na-achụgharị etu a before until na ha enwe state of Israel udelefa ịkpazi onye Israel aka ịkpa na ịkpara Israel niile aka dugodo ndị Igbo ọdụ na this aspect ịgwakwa anyị experience gị because afụrụ m ife ndị rụgasịrị ebe a niile o gosiri ọ bụ ihe taa iji n'oge wee mara na AKULUNO okwu ebe o si. Daalụ nna anyị, daalụ nne. Ana m ekenekwana gị na o nwere ọyị ya gị mete ma ịfụ onye na-aga towards your dream bidrozi ịchọbazi aka ịgwaba ya na gị na ịma onye ma na inweta gị ezigbo ọkụ na nwetago m ezigbo ọkụ n'ebe ị nọ iji gaa ya metalụ gị mkpụrụ ise ya eri uru ya ụmụ gị erie uru ya AKULUNO o nwere ụmụ okwu dị anyị wepụta ụwa ọ bụrụ ibiribi mụ na gị na-asụ Igbo pụtara ụwa na-anụ AKULUNO ọjị ruo ụlọ okwu ndị ndị gboo kwuru ịkafa mara ife kedu ife event goro ebe ka ndị Igbo mara ife achọrọ m gwa m ofe ife event goro ụmụ ga-afịfịa dị n'ọfịa anyị chọpụtara ife ọ na-alụ ka esibi ya sị na gị chọpụtara ya ịpụta ụwa fụ onugbu ọ mmadụ megide tresi onugbu ma na a ga-arụ ya arụ rụchapụ inu mee ya sụọ ụlị mee sie ofe onugbu mụ na ga na-alachiru aka n'azụ aka rue kedu nke invent goro gwa m gị na amamife na-eme achọ nke ngụnwa na-enene m na gwa m nke invent goro mkpọrọgwụ niile ndị gboo aka inu nwee ife mkpụrụ isi niile dịgasị iche iche ndị be anyị nyopụtara ọsọ ọjị anyị nwa nọrụ nnọọ na-epoliticize ya na-aka ọtọ ife nna mara isi na ọrụ ya ndị Igbo tụrụ n'ose ọgbọ na ọkwasị etoro ji soro ụmụ ya na etoro ji etoro mkpọrọgwụ ọ ya agụ n'inwe ji gburu ji ka anyị kasị na mkpọrọgwụ na Amerịka AKULUNO n'ebe ozi anyị Nwachukwu ma gbuo ego so onye jebiri ije ya lụọ ụlọ maka alele a na-enweghị mbụ omega anyị mbụ anụcha agha a na-akọla anyị niile anyị nwere ma ụlọ o mere ndị Israel ebunuru azụ ọbịa ọgụ fa wee retrieve nachi ya nwere mba na-ama Israel aka kịta achọkwana afa anyị anachi ya edozie be anyị o nwere ife mere anyị Igbo onye sị gị na o nwere ife mere anyị Igbo onye na-akọgheri is game of number ebe aka population ka business na-aka anyị na-achịyata azụ kịta anakọta ebe a ịfụ kịta ife niile ifu edo enwe gba aga gbakọta ịgbasị aba enwe ndị nọ n'iru nọ n'azụ ndị nọ n'azụ n'iru anyị achịgharị ya nnata na-ama a na-asị ka anataga ebe ebido anataga sekuriti adịgo social media na-aghọgbu anyị ụmụ mgbe anyị ga-anakọta akpọ asị na nke a mee na anapụta ilu na Mọnde nsị ya na fonu gị nwee vidio gbaa ka efu ebe nọ ime asịrị gị nata n'ike ma mụ nata n'ike gịnị mee and ndị ọzọkwa anyị riri nne ma na-emebe ọfụma kwa kenela anyị ihe ndị na-eme kemgbe ị batara enwere ebe a na-akpọ S-Fit ebe na-eme exercise gym S-Fit gym na Nairobi Center echicha nka m esi wee rụọ ya na mba mbuli nata ebe a na-asị na ọ ma aga gịnị na-eme ọ na-aga ọfụma
chọka ngosi gị group page anyị chat forum anyị we are almost 1,000 gwa m onye ji m nke ị nwere na Lagos ma nke ị nwere na ebe a gwa m onye mmadụ nọ n'ime ọ na-aga ọfụma tutu efi abalị enwere event center anyị nwere bar ọba aga mgbede abalị achịkọ ọfụ nwee restaurant nwee pizza section nwee smoothie section nwee tea organic tea nwee ebe a na-apịta n'isi na mgbede esi na ọ na-aga echi nke a mụta nke a nwanne echi nke a mụta nke a ife anyị ji bido ọsụsọ gym na event center na bar ọ bụ na ọ na-aga nke a mụta 8 feet properties real estate ọ na-aga so ụmụnne m a sịkwa onye na-agba egwu uche o so na connect ị na-ene anya n'azụ maka alịrị ọmadị mma osisi elu nwata maara ife nlụ na-abụ n'anya na ofu ọfịa biko ebe ọbụla ịnọlụ idebe 5 naira ebe iwe nata 5 naira n'ụlọ maka echi ọ ya aga ife ọsọ mme ka ị na-ene n'anya n'azụ ekelekwa m ụlọ ndị be anyị daalụ nne odogwu ịgbọ ife unu eri ọ ka ọ dị